mana mgbe sọ bụ na nwa virgin ga-apụta mepee no jeri de gwa ndị mmadụ na Jizọs ada agwọ ya na mmịa nwekwe shuga na ebego mmiri ọkpa na mmịa nwere ọkpa ite ọkịta onye yi arịa eje bụ ụlọọgwụ na Jizọs ada agwọ ya na mmiri ọ na-erebe aja ọsọ mmiri ya nwụrụ onwe gị na ya dị n'iri isi nri nwa mmiri bụ sọ bụ na nwa virgin pụta kịta bịa gwa members ya na Jizọs anaghị agwọ ya a na ya bụ virgin kedu ka ebe na ịbụ virgin for something years ị da ata nwa ka ị bịazi ime no joke apart for something years ị da ata nwa ekpere ị na-ekpejibe ya akpefu ndị Fulani na Igbo ka anyị kọrọ gị aka ma nọ na-arụ ọrụ ma ebe ị na-eme ekpere ị kwesịrị ịdị na-eyuzi generator Elijah Enugu nwere ihe anyị mere gị Elijah Enugu kwunu mana anyị na bishọp ya na-agbawa ọgụ datụ m kasị na-efriz bụ ma akaụntụ pịa wọta ya ma ihe ndị ọzọ kwa na-eji ikpe kịta je ma ikpe ya na bishọp ya na ikpe na Elijah Enugu na bishọp ya nọ n'ụwa ịma ndị a narụ Elijah Enugu gwa bishọp before the girl gwara ya na ọnwa ahụ ametụ da adịghị ya ka ọgba ya ọtọ ọgwa ndụ ọgwa owe ihe na-eme this reverend sister kwuru okwu na ha achụghị ya I think she wrote o dere mozi na WhatsApp something na ha sack gị ndị ọzọ pụta eziokwu na ndị fada ji ya efichi ji family from one bed to another sack anya ụtụ gị na-akpọ ọtọ isi na mbụ fada ị nwere mgba dike itete ụtụtụ na-eme kpim o meche kpim ifu n'ọnwụ ma gba ọbịa na-ehiche periperi sketi na-acha ka ọkụ arụga ma ibu nwa ahụ arụga ma mere fada na-ekiri ma nchigbu onwe ya na o nwere nke bụ gbasara akụkụ na-ekiri m gịta sef nwee nọ pawa bụ ikwu okwu ihe mee ihe iji chọọ na ekpere na-alụ ụlọ gọrụ bikos need poor ịdị frustrated ike na-eme na Igbo ome onye nọgị n'akụkụ iwe omehụ gị ịghọta na ekpere na-alụ ọrụ iji chọpụta na Jizọs na ọrụ na ihe anwa veji na-emele gị akpata oyi na ụmụ mbịa n'ogere ọgụ ebezi na akwa adịrị jee lụọ ọrụ ji edike dị mpụba gaa hustle gaa make things happen na mmadụ rụrụ aeroplane mmadụ lụ Facebook gị nọ na Amerịka na anọnimi na-ezuzugharị na Austin Texas ị na-eme 100 days fast onye iberibe abụrụ ọnụ onye ojii na-eji akpọrọ onye ọcha gburu nne na n'isi ala Jizọs nwere n'ihi gị kpaa atụrụ Hausa enweghị sense na Western world onye na-ebe ọka adọrọ na-emerụ na ekpere ewu Hausa ị na Amerịka onye nọ n'Afrịka na-ekpere gị ekpere entity na-enwere uru ọbalị rie nri nyụọ nsị ọchị nata na njiri ọba flight ihe niile oyi egwu mmụọ nọ na village gị ọ na ebe ọ na ebe mana ịbụ mmụọ dị mụrụ na iso na ajọ mmụọ ahụ enwe na village agụwa ndị bụ ndị ekwulọbịa taa a ga-agụ egazi onye ekwulọbịa si na ajọ mmụọ nọ na ekwulọbịa isobere ajọ mmụọ dị inwe ha dị ya asị tata na ajọ mmụọ nọ na mkpọ ma anyị bụ onye mkpọ gị nwere include as ajọ mmụọ onye ori ibu ụmụnne gị ebubo iburu holy nweje Jizọs bụrụzie nke gị Jizọs bịara ịnụ ọgụ ya na Satan everyday ịkọ ọmụ nkwụkwarị gị agwago m bụ ndụ ka jeni kpezie with Satan for over how many million years igbu nwụrụ Satan ga reconcile with Satan when you read your Bible very well ifu na enwere ebe Satan gburu mmadụ from Genesis to Revelation enwere ebe Satan gburu mmadụ ihe gburu mmadụ bụ Bible God ogbuo first born of Egypt gbuo nwunye Job na enwere ihe ome and ihe niile God gburu na Bible ha jichere God of two of us the first born of Egypt to today jiri God of because now God could jekpochi obi Pharaoh. Bible said that God said I will harden the heart of Pharaoh not allow my people to go. Now he went and hardened the heart of Pharaoh. Pharaoh obeyed the word of God. Command of God. Pharaoh obeyed it. Now because Pharaoh obeyed Bible God stood up and go and kill firstborn of Egypt. And Bible made it clear that Ogu say firstborn in Egypt and after come say robbers really the same Bible recorded that Pharaoh commanded 600 men with his 600 chariots to chase after Israel. Where did they borrow the chariots again? Why Bible God said that he have filled all the whole livestock in Egypt? Una know the reason well. Una de chiche. Ana runu no ndara. Ebunu ganara. Unu gani ondara kono wonu. Ibu honyala. Keto ije runu na ebera from video one guy send them afternoon. Ebe atogbocha anya mana omutigide mba amala ha egotere ha rog. Ogwe fro tunu sebo enwere video na okanko mgbe as of 2018 unu na egwari na potopoto mmiri na ezo potopoto onye ọcha driver mbum na moto ka ngosiri na New Delhi si baba see oh no she need help why this man holding microphone watching her she need help mgbe nwa na nwa na efezi ntutu pakara na ada na potopoto aria ni ne potopoto mmiri zoro nsi baba she's praying osim oh no ma ka ni roto no Africa. Tigide mu baje gotere no rogo. Ta touches no rogo. Oh Jesus for rogo. Ihe obana ga solve mkpa gị. Okwe firi je ekpere ba gị ita channel na onwe ya stay ya adịghị na efe. With due process.
ije ebere na da China no na da ihe bụ pọtọpọtọ because na human being go take rog to odie you need the human being to rog n'ime ndụ gị rog ịkwụgwọ akwụ maka ga is not your duty ịkwụgwọ akwụ maka God the duty of government any the power of human being n'ime ka government mee gịnị ụgharụ maka anyị ụgwọ akwụkwọ data ịbụ nwaanyị achatu ịgbabọna n'ime nwa baby virgin ka Jesus nwa virgin nwa nwaanyị achatu akụkọ ife ga na anụ gị from either anyị nwe something doing common sense or ụmụ nwoke na wori ga buru je side that buru je beach without it one day you are nobody. Je joy go na enye nwaanyị ajadu na Europe bujere gị Jesus because na mmadụ atọgo rog n'ime nwaanyị ajadu dị na London mere today na nwaanyị ajadu si ihe na-ewute ya bụ na di ya na ọzọ agụ ada agụ ya mana today si city gị nwere ihe niile change ị need government ịtọrọ ọgụ n'ime ndụ gị mmadụ ịtọrọ ọgụ onye bụ government mmadụ need ịtọrọ ọgụ n'ime ndụ gị otu nsi wee tọọ grass rog carpet rog n'ime ebe unu na-eme ekpere ebe unu na-eme ekpere kịta nwa virgin na-emerụ unu agbata oyi na ụmụ una Canada na pọtọpọtọ ọkwe practical rog onye China alụ nwa virgin na ndị ụmụazụ ya je were go ya na Lab International Market emeshakwara ya emesha mara how many square meter one why do process the same way you go primary school graduate go secondary graduate go university ka onye Hausa si go ka nwa dibia si go inwere shortcut kedu nwa dibia gwagoro ọgwụ nwa ya bụrụ medical doctor without attending to school enwe kedu nwa pastor abegere bela dia nwa bụrụ medical doctor without following due process ga school enwe nwanne bosi reality ga apia gị die jọ ndị nọ n'orthopedic ka anya na ka imi nọ n'ọdịfa die na Parkland na Enugu die na teaching hospital na-ewe ide prepare them now they are not following doctor's prescription ha na-ebe akwa na doctor dere ọgwụ na ha nwere ego ọgwụ you never see anything ọgwụ wa iche na wa free ma itinye data bụ ikiri m ikpere ekpere ka inwe data o yi some follow due process before me program and check ọ bụ na data mebe ozi bụ load the same way this load the same pattern onye nọ London si tie data ka si tie na-ekiri m na-ekiri because of na inwe data somebody na-agwazi na nwunye Jesus ya emelu gị iche reality ga-apịa gị senior one prophecy I prophesy I prophesy I take I prophesy I take I prophesy I take ngwa no prophesy ị ga-abụ president take na when I take onye ga-abụ president ị ga-enwe ọkụ ewewe ị ga-adị ime na ama nwoke ị ga-enwe ego na enwere shop ị ga-amụ nwa na enwere akpa nwa ị ga-anụ di ebe na-agbara nwoke ọsọ receive it I prophesy ị ga-enwe ego na enwere shop ọnwa ike ma mgbugi ma na nwere hospital na village gị ịma nwa nwa ike ma na nwere okporo ụzọ dị mma ịma nwa nwa ike ma na nwere emergency ambulance to rescue you ịma nwa nwa ike ma na nwere gị jeje CT scan ịma nwa nwa ike ma na nwere gị jeje angiography machine test pray your way out pray Solomon prayed Elijah prayed Damascus prayed Jabez prayed God changed his condition oh Rabba Job prayed oh God do you want to forsake me Elijah prayed in the time of Elijah the prophet of Baal Elijah prayed and fire came down from heaven begin to pray okay one he prayed oh metrono we aka oh metrono he touched the garment of Jesus and she became made whole man onye nwe fibroid na no me ba now obara kana agbu ya na alum ọ na afọ nsia 14 days ọ na afọ nsia for 7 days onye riri na receive nwere fibroid na Igbo ọ na afọ nsia ọ na afọ 8 days 9 days maka na fibroid na eme ya fibroid ekpọrọ ya mụọ nwa o mekata gonya mgbe o ji mee the operation ọbụna the fibroid emega akpa nwa ya affect ịmụsị nwa kịta bụzi problem begin to receive o ji okere aja count of 3 ọ bịa 1 2 3 4 I receive man eri ma akpata oyi na woman ebube ezokwu ekunye ebube na gwa ya kunye power say power I prophesy receive your visa achukwu na visa welu Enugu state meje obodo Igbo nwa obodo Igbo do na onye Enugu nwa obodo Igbo bo na onye Anambra state nwa obodo Igbo bo na onye Imo nwa obodo Igbo bo na onye Abia state nwa obodo Igbo bo na onye Ebonyi nwa obodo Igbo bo na onye Delta state nwa obodo Igbo ụmụ obodo Igbo kọrọ na aka a na-agba nwa Jesus na enye visa ụmụ obodo Igbo nde wona power enwere onye Germany bụ nwa obodo Igbo nwa Igbo bụ onye ebe nwa obodo Igbo no ayi unu jese na to maka anyị jewe kwa unu jese bato children boom ya gwa go na western world na make from Nigeria embassy here go na America na make embassy is in Nigeria a week many businessmen are there waiting in Nigeria common India here go na Dubai na make na their embassy na Nigeria many businessmen in Nigeria they waiting a week agwa I ga enwe Mary when do ko bia gala
anyị ga-enwe mmeri. Tinye ya n'uche gị, anyị ga-enwe mmeri. Mgbe ndị ụka ọbịa gala, anyị ga-enwe mmeri. Ha gwara anyị nọ na-enye ego, no mere onye isi ọfụ ụzọ. Anyị bịa n'ọbụrụ ụkwasị, ụkwasị power, ụkwasị, ụkwasị. Anyị bịa n'ọbụrụ ụkwasị. Ha sị na Jizọs na-enye nwa, o mere ngwụrọ gị ije, mmekwa onye ogbi okwu. Bịa n'ọbụrụ ụkwasị. Ha sị na ọ na-akpọnite onye nwụrụ anwụ wee bile, anyị wee bata na nna ndụ, anyị jụbụ ọbụrụ ụkwasị. Ha sị na ọ na-eme onye ogbi okwu, nwanyị aga wee kụrụ ejima, onye isi wee hụ ụzọ. Anyị bịa n'ọbụrụ ụkwasị. Kadabash. A graduate go na UNN make kadabash. Bring down your enemy. Bring him down. Pray. In a paper on your church, they would attorney in a man in him. He spirit. Elijah Enugu potassium when I got him working around. Not a go camel. No potassium, you will be over tabernacle. No need to be an area tabernacle. Much is so a sia of Monana Enugu by of man. Whenever we would tabernacle. She will catch an ash in around. A way be a boy, a Jebunian blessed sacrament. 2 years, Chanino. So, Elijah Enugu na agwa anyị na enwere onye nwere anwụ oji ekpere ekpe bakwa n'ime ini, ma anụrụ gwara anyị na onye nwe ojewe heaven, judgment follow. You think I guess? Ndị nna anyị kwọ onye nwe obi ụwa ọzọ, ọ bụrụ nke nna anyị ka ha witness go kịta. Elijah Enugu nwere anyị mere. Elijah Enugu kwunu mana anyị na bishop ya na-agbawa ọgụ, that m freeze go my account o pịa wọta ya ma ihe ndị ọzọ. Pana eji ikpe kịta je ma ikpe ya na bishop ya na ikpe na. Elijah Enugu na bishop ya nọ no war. Ịma ndị anarụ Elijah Enugu gwa bishop before the girl gwara ya no nwa ahụ ametụ dadi ya ka ọgba ya ọgwa owe ihe na-eme. This reverend sister kwuru okwu na ha chụgị ya. I think she wrote the emotion na WhatsApp something na ha sa akị gị. Don't know pụta kwezo na ndị fada ji ya efichi. So ji family from one bed to another. Sa aka anya. Udu gị na-akpọ ọtọ isi na mbụ fada. Ị nwere mgbadike. Iteto ụtụtụ na-eme kpim. O meche kpim ifu na ụmụ agbọghọ bịa na-ehiche peri skate na-acha ka ọkụ arụga ma ibu nwa ahụ arụga ma mere. Fada na-ekiri ma nchigbu onwe ya. O nwere nke bụ asa n'akụkụ na-ekiri m nkịta sef. Enwere nke ọgbụgba ntụ ọnụ gbara ebe a pụta anyị ga-achọrọ gị fi eme. Fada ọbụla pụta taa na ọ dị-echizi fada will stand you brave human being. Kama ya mama ntinye gị na my company anyị na-abịa ebodo obi. Ono from Kenya diocese no pugo mulo onwe ya nwunye amụrụ ọmarịcha nwaanyị ebe fọm nsego. Chiri slavery clothes tinye unu. Sika ya zọpụta ụmụnne ya. Now this bondage is too much. Why am I lying to my people? My people provide us everything I eat, and I'm telling them that God will provide for them. Is that not a scam? Very soon, you can know bad news against them. Very soon. Kidi na achụ n'ụwa inwe. Ịchọghị nwụ. Mana Bible sị nwe ijewe n'igwe je na aka nke nna. Ana m ajụ. Kedu eme na ịchọrọ nwụ? Kedu ije jere ekpere gbidigbidi? Kedu ihe ị na-ekpe ekpere n'ụwa bụ Jesus merie mmadụ n'ugwu Hausa, ọ na London, ọ na Dubai ya mara ebe Jesus, ọ na Israel obi preach maka Jesus ga nga 2 years. Kedu ihe ị chọrọ ịnụ di? Ime na ọgụ ma yeje aka gị chọtara ụmụ di ya anụ. Jide sofu nwoke ike mgbe ị na-achọ ndị already made. Anapụgo common sense. Na gịnị ka m na-agwa unu? I'm telling you today that if you want baby virgin melon in form of a kidnapper, if you have one negi, Toria Buonia, now ransom, see any ransom with the 10 naira, then you can be. My baby virgin potato with microphone and so, woman, I'm going to neighbor in them up. On watch and look and call now, Malamakani with problem before 1 year. Check any Hanchanini. From Kanawuchi to Moto to my baby virgin. Hanchanina Malamak evidence prove her wrong when I be within 1 year. Or Moto Machalamaka, Mel 6 months church, I walk. 6 months. Nke na awuche Malamaka melo 1 year, mo melo 7 months oja mo de kidnapper. Ejide ni na enso babu sie mana babu ya maka na ngwa na haba na moto obi. Mo veji bo bulletproof car, unu tule gogonya, mani we bulletproof car. Ma ba kwana ndeke. Somebody go a bulletproof car. Na yo Jesus go kpuchite gi. Na bia tayam. Bia tayam ko ka. Didi ya ga bunda. Kito Kenya my brother.
Ego bulletproof car be oh arugolo no gondala. Unu ga no ndala unu bụ ndala. Ego bulletproof car go ye mmadụ. Onye a na-ekpuchisi family gị n'ọbara Jesus. Kedu anyị ga-eji qualify nda? Anyị kpere fe ekpere. Anyị bido aka n'isi. Biko jide n'aka n'isi ka anyị kpere ndị a nwere aka na abụ. Rabashi dara ka masị dara. Those bido aka na abụ n'isi ka anyị kpere ndị na-eso ụzọ nwa virgin ekpere. Oh Lord, repeat after me. Oh Lord. Oh Lord. As I contributed money and bought a car, a bulletproof car, give it to my prophet to protect him. Why my prophet are covering me with the blood of Jesus? I am a in Jesus' name. In Jesus' name. They can't let go. Be a prophet, mo. Bulletproof car. Manamo, wemo. And we're bulletproof car. Come on, a prophet, mo. Nebuchi, mo. Nesino, mo. No, but Jesus. Abumewu. And what a mucho. And I'm mucho, mo. Nemuche, mo. My bed in Yamuche, mo. I bet you much more. Elijah Enugu much more. Elijah much more. Yana much more. Odo Ejike much more. Odo Ejike much more. Une yela mo. Na Jesus. Na Jesus. Na Jesus. A prayerful child of God is a powerful child of God. Nime bulletproof car. Obugado ri na magi jana ndagburu onyinya nwa ga ma ntu egwu obuna na ihe obuna ihe onwa obuna n'ime bulletproof. They will come in one way but scatter in 7 ways. N'ime bulletproof. Junior pastor no kwa. My lord kumen. Oyamba. When junior pastor here, nne go na say don pap. You want to no. No weapon fashioned against you shall prosper. Right on, sir. Those who are pointing one finger at you, other 4 ones are pointing them back in the name of Jesus. Amen. I hear you, sir. I declare and I declare, where others go and fail, you will guys succeed. Because you whole youth, Anambra State, Anambra Yiboni Ejide. One of the community, one of the states in where the highest upstate in the whole West Africa, built by individual in the whole world. In the whole world, built by individual in the whole world, from London to Africa, without the help of government. It's in Anambra State. It's the whole youth to keep me fool. Ezeakuu say, "Wow, no, na lie. You are lying. Right? We have come to cripple your power down." A whole student that have go out on a UN, they fall building a hostel. Before the bucket, I got toilet. I know my so for here for 5-6 years course. Major service or rather, you choke you creep all their brain down. Well, I cannot agree. Or my work, they cannot be saved again. They must know that the reason why they are suffering today is because of bad governance. That there is no Jesus coming to save them. They are the only solution to save themselves. If there is Jesus to say, why are you building a hospital for them? This year, member. Tell me the reason why you are building a psychiatric hospital. Why Jesus healed it? Is it not better you go there, bring those people out? Pray. Is there anything hard for Jesus to do? Or you died in a way and is there anything hard for Jesus to do? He said, no. In a table, bond of spring, on your child use go for 10 years. Let the 40,000. You want to chapter, they were 10%. That's right. Just God need the Bible God is very poor. He needs my money all the time. He needs my money. You cannot fool us. You na fight the giant of Igbo land. Abro makandi nka amuneke. Mama nkana nka onye ba amuneke na ewude na social media. Abro makanda amuneke. Empini na abro ndi ya na-ekwu nda amusirike. Nda gini? Nda amusirike abro nda amuneke. Ya na-ekwu bu mi Igbo amusirike kwa ụmụ agbọghọ bi ụmụ Igbo dogu nwanyị na ụmụ agbala. Ndị icheji amonu. I cannot allow you to be under anymore. Enough is enough. You must know the truth, and the truth shall set us free. I want to know no gbeba na edobe ndara. Jesus abụrụ ọzọ ọgwụ onye ara. So ekpere dị niile besis ọ ma nje ebe a. Gbapụta ofu onye ara. Ewere ekpere na gị n'iyi. Politician na ndụ ka were gị na-egwu wayo. Politician na ndụ ka were gị na-egwu wayo. Na were gị every day. Government jide your resources ndụ ka sị gị kpebe na Jesus ga-asọpụta gị. Jesus na-enye ego the richest man in the whole West Africa, Muslim. Okay, so
Kedu Pastor Christ nke nwere anya 430 na-agwala anya ji one woman aka ya mere ụtadị woman gbajiri pon ya mgbe aka m bidoro ihe program ọfụrụ mgbe m anwụ ha na WhatsApp dadị ana m jijiji every day ha na-atụrụ m dị miracle aka dị woman dị otu a Pastor Christ si command you aka atụ gbatịa straight na nwaanyị agbata aka ahụ ma dị na America ma dị na London ma ndị na-efolo m na Germany ndị niile na-akpọ m iyi okwu mesi na-atụrụ m dị video pam papa ya ga WhatsApp na da pam ma ndị na-asị m ji ewu hai mgbe m bidoro I was just alone anọ m alone ma onye mma nọ na-enye m na-anata nnukwu ya mfesi anya ju ya my brothers and sisters nụrụ ya oyi si na ndị adị ka enwe m ka jani boss agbala m ọsịrị o ruo 24 hours the same video the woman talk from another church. Yes. Another one talk from another church. The same way. 5 churches in Paul Doctor Magwam no Bajilaka. No man can do on the bone and they also together. I can ask anime. The nurse say about Tiaka or Batianya, but she cannot raise that hand again up because the bone are not joined together. Yes. At least no one was in but she can now raise that hand again up. Not just also call you to do not about the other Subanime. 5 pastors use only I made the same miracle. The person followed the woman. Makahane me hangwet all wow. The gentle went all we another 3 or 5 pastors. Man Nigeria guy, you know Nigeria the guy na dine. We another go tiana. So those pastors got you see after achieve he post almost the same time. And before I delete it, I will picture there. We are full over. Therefore yak. Iyan ulezo ukas. Wono no kesa kurubas. Ina komi encounter me with practical evidence of what Jesus did. One of you went that men well. One of you Jesus in men well. One of you when Tony Fulani well. Anyway, it was nature. Yambo, Yambaka children, Krogri Megan, Lacha, Yamoka. And I'm a reputano. No one 2 hints to get the about Sanama Virgin. Nando Kawayo, I met you for today. Money and wagon, Yama Virgin Melody. We form like kidnapper, the Abulon wagon, Babu wagon. Napugego, there's any mega on you again, the big one cup. Manaba Sob and Wavaging Gapota, me pono jelly the one day mado, and Jesus said that when a man we should never go me up and a man will be talking. Only Yari Jabuna when Jesus said that warrior. Namillion, never just million, and won't organize, nearly sending 1 million. No Martin, no twice, and pure water. Biana, I never name one when in Jesus soon, not to what they go in and do Boyaka. Now, Ronald Macandala, because I'll go and Imo State of for Roman, but this is what we want. Help the people. Stop deceiving them. I wish Namu Ezeakuu Ghana in good position to control government, to be in government capacity. I saw with my life. Now, Sichera in tears too. You know, when they have been a make kabash, nga. Imam was the female kabash. No lawyers on your china, Chigaman with the fee, a war woman, maybe kabash. This boy pop and fly over na Lagos Tiana na Lepo. Upon a hang we go man go shop get an hour say name just go see also. Yeah, need just show them road. In a bon. And now man. What? Ibuchoni will that cement on our church. All if you fella. Yeah, need to tell us the truth. That is all we need. You don't want to say the truth. I can't pay the net abasago man ibo now. You don't want Android phone and ibo na mala besa. Hey, it's now so come on, but man about reality happy. You know what to refine. Same way you have. Now, I'm bombing inbox. Not a hospital. I am the one who agitated for that hospital. But someone I virgin put together be one members and Jesus and her boy. And I have a virgin. Can you keep on virgin for something years? That time keep as him. No, joke apart. For something years, that time. A penny that we have from the Fulani and Ebuka, I call Ganka. Man on our wall. More being a maybe we did question use generator. It was then you pay per occasion your prayer ground. A man on here better now. Each Lagos, more Choy Jaboja, he pay Jesus a Krugu, Yereba plane. On Bafuel. Go generator, some go generator. Baflight is on Baflight. You won't know when he calls him whenever also. All the way. I'm a camber 1 and 1 and 1 German or no 419. Makamba Blum Motia put an affiliation. Or Bafuel, my vision about fuel. Same way. I'm a car barrier of Orban. My vision is Orban. The same pattern. I'm a camber by Facebook or tear data. My vision at tear data. Kidizi Ejike crap, I'm a camber down. When you will chose on Oginime, called the regular Yabego. Some Moses.
Ani kwo mmadụ ne shagara igbu. Ani kwo mmadụ ne Buhari gburu n'oge ha ya. When Buhari achieve go Nigeria before. Ani kwo kana agwa m okwu Gowon no ha gburu na bai. Kana agwa m Elijah. So him was a history. E ma no be ihe nwute na bosi pope mu na we World Religious Leaders Forum. Anchani na bia ma onye si ndị Muslim, Judaism, Hindu, Buddha, Shinto, ihe ni na abịara enye ha tebụl ofu ebe ha nọ na forum. Mere ha ji bịa the same day enye ha one seat na the same place. Now, ha richo did that they watch a pope. But when anybody see Africa be represent any god from Africa. Don't pope. Don't pope ndo mena. Ya mo ya na no chitezi nke ndị isi ojii. Mo zo pope nke ndị isi ojii. Ebe no so na enwe ochi. Na ochi ndị Arab na chi ndị Europe. Na onye ba ya na no sa amagụ maka Jesus. Ka ọ bụ na China butere Hindu ebe ba na ọ bụrụ Hindu. Ah, sick so. Since Melo easiest place to import as China today. All Chinese clothes can you 85% of one on over Chinese clothes. I hear China and Nigeria, Turkey rare. I hear China and Nigeria on 3 months. Turkey rare under 2 years. Turkey are top of the world. I'm not lying. One pope and do man. Oh my pope. Oh yeah, bishop. All my apostles. Boy, I am not bishop. No coach word na pastors. Haman's a pastor. How you go? No coach word na. How the general Kotari Chineke Mbulu. What are we saying? My virgin. Elijah Ezeakuu in a fraudulent way. But so many guys put one day man na Jesus ada aboya. Even a magnet beri oba. So you obana na bia just na bia na ine nwa nwure ka ike na Jesus. Tuka ego nya ndi he na esiri ka aka nwa onye nwere nsogbu. E makwa no to no no say you guys can create a health insurance. First of all, was no man. You remember no question na makoya. No more virgin, one baby virgin every month. Na 100 naira each account. You wear your insurance card. Can go this year where unu get realize under 3 months get treat chine na your ya member man we change. Mamba na Jesus ni nete so ge wanya. Na ebo no bia ebe ni ekpe maka onye na-ekpe maka onye obo na chọrọ nke ya. Waja yes, ogma bishop na Ghana. Enwe bishop na Ghana. Waja. We need to save our land from lies. Ihe ọrụrụ amaka mana ka eso ọsọ si nweta ego ji ruo ya. Mgbe gboo ibute moto n'ike nne gị na naga jọgụ kedu ebe isi nweta gị ji go moto. Ihe o mere ka anyị na-preach mana ka Jesus o si nweta ya. Jesu na-agbaga n'ugwu iru ya agbanwe. Iru ya agbanwe. Then ike iru ya agbanwe ọ change market agbanwe. Mbuko obodo agbanwe. Jebe na azụ pass na India kifo code. Jebe na azụ pass na Dubai. Amara ebe niile marble styles. Jebe na azụ pass na China. Mana bịa ebe na azụ pass na Ebuka kai. Eji m egwu. Mụ kwere. Ị na-afọsị mụ kwere. Gị nwa kwere. Mụ kwere. Ihe ndị ụka niile gị mụ kwere. Ya mụ ri na agụ na agụ m isi mụ kwere. Sị na ị na-asị mụ kwere gbuo onwe gị. Ya mụ ri na agụ na agụ m isi mụ kwere. Gị nwa kwere. Ana m ekwe mana nwe onye nwe 100 million account na ada anointing. Isi mụ kwere. Enwego onye furu nwe 200 million account na ada anointing. Isi mụ kwere. Mụ nwee faith. Na mgbe nwere akwachi ya makwa ka nyiri isi mụ nwee faith. Mana church ni ego ana m ego. Abịa kaloro. Ọ dị aka malalu gola ha akụba egbusi m onye nwụrụ m kunyere ha erute. Kpote m n'ụra napụ m practical money je gbo mkpa church. Nweze nsogbu mepere m chapel. Azamamugo. Una to do. Ndị church na to do. Asma they do gini? They to do. Wa ya nyocha. Were God tie m ụjọ n'ime. Ebe ka God nọ duru Biafra wo. Ya bịa ka na Hausa ba ya kanchi. Ebe ka God ga duru Biafra wo. Any na for them they use common sense protect show honey more. Fountain and I were akunu cheruwa obuni. My brother watching from Fege on the job. Brother guy dey be doing mepe na finicha. Na Fege. Can you know the double station? If a target of Catholic church here. Now within that area you forget Anglican. Business. Mo akije gwe. Mo ma bezako. Ineche manya wele na akpotaba. Na agba m ka ball every week. Inyara m from Deuteronomy nyara m Ghana Ephesus. Nezo iwere m tiene Ephesus na efegharị ka apụ enwe uche. Mferi je Wednesday program. Mferi je Thursday program. Ebe ọgba m n'obodo onye ọcha na aga eme practical ka ịsarụ screen phone. Omenala bụ ụzọ eziokwu na we are taking over. Ihe anyị chọrọ bụ eziokwu. Anyị achọghị chi ọbụla ga-agọzi ofu onye rapụ ofu onye na anyị. Chi ya ka anyị na-akụzi ọsọ. Jizọs onye ọma na onye ọ ga-agọzi ma onye ọ ga-agọzi amaria ọsọ ụna. Mana pastor Amara na-ga-eme afam dị ya taa. Ọkụ ya. Enwere every last Sunday of the month anyị na-eme afam dị ya. Anyị pastor Jizọs amarụgo nke ahụ anyị nwa amarụkwa. Mana anyị nwa ga-agọzi anyị amaghazị ma dị nyanwa mahọ.
ekwunu ja wori okwunu ji suto iti arụra na gọọmenti na-arụ na Nigeria isi ebe a na-eje Enugu n'ime bọs ha nọ duto n'ụzọ adịghị mma ha nwa accident fụ anwụ try survive na try survive na-abụrụ onye ọmara onye ọ ga-agọzi ma onye ọ ga-agọzi amarịa ọnụmọnụ nne m atiechere gị ya atiere gị DJN ya kata ma aka ya na-agba ya na TikTok TikTok na-arụ ya uche ahụ uche nwe ya ọzọ egwu ọtị egwu a na-agba egwu onye ya agbakarị ka ọ nweta ego TikTok mgbe ị na-agba TikTok ka onye ọcha na-arụ power bank China ji mechie anything TikTok bụ ha create Chinese TikTok create their own TikTok ebe ụmụaka na-amụ science and technology create go like TikTok emega busy for nothing ụmụaka 16 13 14 years onye nwe Android phone na ogbonne ebe na-agụrụ egwu ọ na-agba jee na ihe dị na content ụfọdụ ndị baanyị ga-ebido gbawa ọtọ kịta na vidio maka content enwe di na nwunye nna afọ ha ga-eriche pati ma nke nwoke otu ike nke nwoke si eyo ayọ ka nke nwaanyị si eyo ayọ ma afọ nwaanyị yọrọ ayọ afọ ya dọdị m n'anya ọ bụ nwunye m nwere ụdị afọ m edu gị plastic surgery na just kafe dị woman na-asọ iyi ya na di ya pụta ha eriche pati di ya erikwe pati nke ụmụ nwaanyị ya nwa erikwe na na-eme content onwe ha ka ha na-azọ that's just the truth onwe ha ịmaka o si delefa a na-azọ onwefa ọ bụ ezigbo ya ka a ya akụzibere gị efu ya bịa gee ha when you get this woman can drop to Nigeria be obligated. I'm not against them, but I'm just telling you, here frustration get mind to be doing. Nke ha ka man anchikota. From na governor I get man mere. Ma beji na ro na nka. Nke ka ha bịa. Nke ka aka ya alụ nke ka to support our people. Adiem na agọ ofọ bụ na gịnị. Na ọ bụrụ na o mepe ha ọnụ gwa ndị Igbo na Jizọs ada agwọ ya. Ọ bụrụ na ọ bụ scam ndị bayi wee na-arụ n'ohihe na mmadụ ha ga-agbaji aka n'ike. Gbaji ya n'ohi. Gbaji ya n'afọ. Gbaji ya n'akwa. Na chukwu na ndị a. Don mo zibo ndo. Buruburu. Don mo kuchera fancha. Ofucha fancha. Umechera fancha. Utirindo ko umerendo ko yewa. Utirindo ka mbara nwara n'isi. Jomo turindo ka mbara nwara n'isi. Jomo turindo ka mbara nwara n'isi. Ọgbara izo kwa ọtọ na Igbo. Jesus bụ onye ori. Ya bụ ihe ndocha craft to weaken you. Ibu nweze. You are a total of Ibu queen. Ibu nwa agụ. Chego good echiche ndị na-anaghị na-echere anyị chọsịa akwa a ga-eji design ihe ndị Igbo ọ bụrụ nke esere isi agụ. Bụ onye kwagara akwa isi agụ yiri dịka nwa afọ Igbo. Gị nwa nwa dị Igbo bụrụ onye pụtago kit ọfụma yiri akwa isi agụ gosikere na onye Igbo keo. Ka anyị nabata n'ọdịnala anyị ndị na anyị mere arụ. Elijah Enugu pụtara gbasasị enwe ihe dị ka ancestral curse. Are you kidding me? Ancestral curse adịghị. Ancestral curse adịghị. Mepee anya gị jee gbawa mbọ n'afịa nwe onye adị enwe showdown na business ma mụnwa bụ Ezeakuu onye ọbụla enweghị onye ihe isi ka adị abịakwute enweghị onye adị enwe ihe mkpọbi ụkwụ kwudo gị chọba mmadụ ibe gị ga-enyere gị aka zọba onwe gị. Nigeria bụ ugwu na ndịda